Nuba ekene kwa mu ni mana se agope uzo agope onu. Agope uzo me gini agope onu. Iya bu video akoza yo no kwulu okwu regarding some of the things in aga on social media of recent and also ka nto ekwalo na azu. O se na ini ekwukwu okwu male nke ini ekwu. Na no nara ekwu okwu kita does not mean no nara afa ihu unu na-eme. Na mgbe na obugalicha carton zolo bitas ya. O ya nwe time onye ọbụla nke ọ bụ na ikwucha ebe defend ya ọsọkwa gị na abụrụ na-esi no AI kwulu you have to be ready to recreate that video with that AI because AI cannot say something na siri ya kwue anyị na maka AI si alụ ọlụ AI cannot say something na siri ya kwue ọsọkwa ya bụ no AI ka use so ọgụ control AI ya o wee kwuo okwu ọgụ assign up to that page ya o wee kwuo okwu so biko chomkunu gi akuza yon ntikunu no ihe okwu regarding the trend na-aga kita anụnwa over ihe ndị mmadụ na propaganda okwu na exaggerate things na kwesịrị ka ọpụta ihe it's so painful na ndị Igbo ahụ na-eti mkpu na ndị Yoruba na-egbuzi ha egbu have the same people turns in around na rejoice kwana maka ihe na rejoice over enwe ihe bụ na na-ekwuchitezila onye Yoruba regarding ndị Igbo na-ekwuchite akwa ndị na-asị na tabana na ndị Yoruba egbuwe ndị Igbo ndị Yoruba eme nka ndị Yoruba eme kịta maka no ihe gbasara ụka ihe akwa brothers in the field ihe akwa brothers in the field Dr. DK Olukoye versus Evangelist Ebuka Obi ihe akwa brothers in the same field ofu the brothers na-achịrị ofu ala ji efi kunna be chọ itile ha asọnda because ọ gbasatago ụka ọ bụ no businessman na another businessman bụ onye Igbo na onye unu asịbasị na taba o eburu afọ ebe demolishila ụlọ ndị Igbo no ifuli when even some of our Igbo people aha and demolish be ha doesn't go through the right source inweta ya na-achọ we make video regarding this issue so na mma nkuzi okwu maka ihe ọzọ ifu na ebido nwewela ma anya ọkụ ne ya kita all the same people kwunu na-abịakwa abịa okwu maka no ụka nwanne na nwanne for that matter Dr. DK Olukoye bụkwa nwanne Evangelist Ebuka Obi in the same field one year in human being one year bụkwa in the same field of Ili the congregation worldwide. It is no easy. Dr. DK Olukoye bụ legend bụ gịnị God's general he's a general in the field. He's a general otegwa there is a mountain of fire 35 solid years or easy. So many of you are moberunu mgbe mountain of fire bido. So many mountain of fire tolum tokashima anya. So many of us, I'm talking about myself as an example, mgbe mountain of fire bido. So ina ekwu okwu mali ihe ina ekwu akaza nse kwa kaize unu ina ekwu okwu mali ihe ina ekwu ka ọ dị no mgbe ọzọ ndị be anyị. I was laughing. Hey, Akusupa. Good morning, sir. Oh, okay, mgbe na-akpọbụ ịma na a lot of people akwụọla m ụgwọ mmanya zuru bita asaa. Yes. We have collected a lot of money. In fact, the money we collected the first 2 weeks we prepared the factory and supply chain the mine. And yes, a lot of people are already complaining. Yes. And they use Gregory now. No, he worked there around. So now about it. So I don't know for even frame but it is high time that now the bag I just chop now I want to chip in some things because some of them make now on a bigger viral now. Because I go. Yes. Now it is now between Olukoya. Let me start it from this angle. Dr. Pastor Olukoya where Yoruba. Yes. Ebuka Obi Igbo. Now, Ndi Igbo, I want to. This is not the right way to come, but I want to come from this angle. Now,
Ndi Igbo ndị bekwuchiteziri onye Yoruba now. Yoruba ndị Yoruba na listen because na Ebuka Obi. Yoruba you see oh, anybody who have this type of bitter mind can never go far. It is not possible. No matter you can never, there is a level you will get in this life and you can't go again. Instead going forward, you'll be going back. You can't have such bitterness. One day Yoruba say, Ndi Igbo wepụtazi ya wee support well. That is number one. But onye ọbụla ahụgo na Ebuka Obi a na-adọ adịghị ready ịda. Ị na-adọ nwoke, ị na-adọ eke ji amụ onye Chukwu nọnyere. The mere na-adọ nwoke wụ the more nwoke na-akwụsị ike na-aga n'ihu. Nwoke gwa ọnụ a na-agba egbe ọ na-ata nri, and the high time people chop Traditionen ga-akara ha mma n'ihe ha na-eme. That is number one. Though I say, remember I quote, ekwesịghị ịgawa side a maka na ihe ụka. But I'm just saying it to clear some people's facts. That is not how happy they can make discriminating. That is number one. Then number two, note that now Prophet Ebuka Obi on that very Sunday, on that live video, if not for the hatred, or if not for the bitterness, or if not for the people who feel entitled, Ebuka Obi nye ha ego or something. Ebuka Obi agenye ego ma ọkpọ ọgọ ọrụ, Ebuka Obi ọgọ ọrụ, ọkwụ ụgwọ. If Ebuka Obi didn't call you work, pụtara na-eme ihe ọbụla ị na-eme n'azụ, na-defend ya, ị na-eme expect ka o were ego bịa nye gị. Ebuka Obi agenye nwa ego, and akụsa ya na onwe na-eto sometime, a na-eme at my own willingly. Mkpụrụ oruru m maybe na mere expect ire 10 carton taa, ndị ele 15 carton. Mfu na ego mapụtara m for the day. Eketu gị ọwụ mbọsị mere ha na-achọ ka nye gị. So anybody who is a blogger can say whatever you want to say. The truth of the matter is that now no one document now. Ebuka Obi prophet did not mock anybody on that Sunday. And even if there be any chance to mock you, no one is document now. Ebuka Obi will be the last person to mock anyone. Tama Obi ebere ya akaria. Are you getting my point? Yes. Ebuka Obi on a mock the prophet Ebuka Obi on a mock the mountain on fire. No dinner. N'ebe ahụ obere ebe ahụ nwere ihe ọ ga-eme mountain on fire n'ahụ as a ministry. When one plot ahụ ga-eme ha, ihe ahụ just announce sketch. Ihe ahụ just a small place ha gote na ndị area na-enye wee one aside ego ebe ahụ mgbe okirikiri, just like prophet said in that live video. Ewe yoba ha ayọrọ ndị for a very long time before he kwete biko ka ayọba ha wee kwete. It happens to be that now, no more gonna put can they brew their last property there near Efe. And he like taking everything as fun, and he also like taking everything as a prayer point because he's a prayerful man. Yes. He's a prayerful man. TB Joshua na dragia no in his favor now also say Ebuka Obi defend the man. Yes. Ebuka Obi was only Bandi Yoruba behind defend the way. Ebuka Obi will be the last person, and in a watch it very well. And a testimony in Azam ministry. And a testimony in Azam ministry. Ebuka Obi na Bambona say don't call any church name. Yes. When the church made a mistake, because he knows that Ebuka Obi know what it means. Fighting against the body of Christ. Exactly. Even if that church will fake, Ebuka Obi can happen. Ya will fake. Imagine can happen church will fake. That will call a good day. This is his belief. And in another one, I actually a man of God.
Don't call anybody's name here. Now, how can now you people are not feeling now? Now, how can now such man get busy now moko a ministry like mountain of fire? I don't know why people don't read it. My own advice to anybody, I like being straight. I like being straight up. My own advice to anybody is that now, defend echi. Because mbosi mgbere katọrọ ma anya saa mụ mgbe lagharịa, because people have tagged me up and down, and the one that tagged me, I am taking record. Yes. Ma video ga ahụ ana m download edebe gị maka ije gbapụrụ delete echi ọ gbapụzie ma ndị nwa na-asị na nke ha wụ AI na ozi ha kwụ n'ọdị AI kwụ ama m nke wụ AI ma mbọsị AI bido kwuo n'ọdị AI kwurie. So ị na-ekwu ana m edetere gị n'ihe mbosi mbụacha katọ na afịrị m enweghị efe. Mbosi mbụacha katọ na afịrị m enweghị efe, I bịa ekwu agba. I am happy that na ụzọ akụsa ya na-akpọzi police na ndị kwuru okwu na Facebook. Onwe nke kwuru about e-money lọkụrụ ya. Onwe nke kwuru maka ndị house property na Ọnịcha. Aba m ọnọ n'ime nga ma ọpụtago. Akụsa ya na-akụzigo onye ọwụrụ. Tomatoes. So akụzara akụzigo ndị mmadụ ụzọ. People amatago that na enwe ụzọ a na-esi stọpụ mmadụ ị na-apịrị ọnụ against mmadụ na Facebook, which supposed to be the right thing to do. Are you getting my point? Because ya ga-achụwa onye ahụ bịa gbawa ya ọgụ na main road or bịa gbawara ya mba or jee chọrọ ya ọgụ chebe ebie, you have to go legally. What I'm saying is that now, if you are making any video against anybody, Zion ministry, Evangelist Ebuka Obi or Uncle Zion, give with AI machine get the benso, Makamba eri amatakwa AI a na-ekwu okwu a. Ekwu AI. Ikwu nke ma anya ya. Ịnakwa ekwu ikwu nke ihe defend wu. Ịnakwa ekwu akụza ya na ama akwa enyi. Once Zion ministry and Ebuka Obi involved. Ịna-ekwu nke ya defend wu. That is my own simple truth. That's my own simple logic here and stand. How can you, in your right thinking, nature Ebuka Obi will come out to mock anybody in this life? On what purpose? Or thinking that now Mazar ministry will a place of joy, and they like converting everything with joy. It's also a place of prayer. They like using everything as a prayer point. Ebuka Obi did not mention Mountain of Fire's name. In fact, Ebuka Obi didn't even say who sold the land to him on that Sunday from A to Z. Go and listen to it. He never mentioned one day, Proko, Puta. No Mountain of Fire with that small space. It's space where no reach anything. And the most people was even jubilating because this space that with the man known as here, higher than Fusi Remin as our ministry. Yes. So even some people so that property they are in between those big sheds. Yes, now all in between that main auditorium, all the here. Okay. Yes, now all the here. All you form as in the last side was our ministry. All in you form. Okay. According to Ndi Igbo. How you can these people way over her before he release it. Okay, that's also wall out that place. All of the building no you form. All of you form. It be Nimeza ministry corner. Okay. Me that building no Nimeza ministry. Which that na I wanna say name here. I wanna say name here. Both the crowd and the speakers not there. How wanna announce it there? Just like the speaker, our spiritual director, Sembo Ndi Igbo, he said that another as the Igbo will not the same
body of Christ and ladies stand. For the sake of this, and the nago ha, and the had ọkwa ndị Igbo hungry bloggers they got twist where ka oyi okwu. I don't know what people will gain. I don't know what people will gain. Because of yeah, that kind of a thing. And that is what we are heading to. But until you make out time to understand, na Prophet Ebuka Obi na ado adịghị dị data echi. Ya ado tu nwoke kwa. Yeah, I don't see that the more you are dragging this man, the more this man is going forward. Onye na-adọ ka gị mma, onwego onye ke mma na bụ ụnụ. Ọ bịa na village unu, inside village unu ahụ iwu onye Imo, wuru onye Anambra, wuru onye Enugu, ọ ka gị nwee mmadụ. Ọ ka gị nwee mmadụ, ka gọvanọ steeti unu nwee mmadụ. Ka gọvanọ steeti unu nwee mmadụ. Egwu a na-ekwe gị epụta na-akọ n'ọsọ na-etu ise mmanwụ. Onye na-ekwu, that is my little advice. Onye na-ekwu kwuo nke ma anya ya. Onye kwekwe m odidi mgberịcha katọnụ ma mmanya ma bịa lee vidio ndị a. Ihe eme eji m bie. It is a candid advice. It is not a threat, it is a promise. Maka ndị ga-ebido kpọwa ya threat. No threat. Mekpe ji mbọsala mgbere katakatọ na ahụ ọkwagụ a ekperego m ịnwụ n'ime ya akụkọ. Mbọna mgbarịcha katọ na dalile vidio ahụ na-ese vidio ya na tag m na download odimandị ya na ndị nnukwu akpụkwu ya eti ya ọnụ ha bịa tiri ya okwu ọnụ. Yes. So wee na-ekwu mara ihe ọ na-ekwu, ị na-ekwu wee ihe ịma anya ya, ị na-ekwu wee ihe defend nwu ọwụ eru echi ịkwaba AI na IA gọzọzi ya ndị nke a na-akwado AI eche na ha si n'okpere ife mmadụ ihe emewu nwaanyị ha jiri echiche ji onwe ha tụrụ robọt n'ahụ ihe ebutenwu ihe na-ahapụ ihe ebutenwu ya na-egbe kamera gị ihe ebutenwu ya na ha ọ dị iji igwe oge ezugoje gị ka mbịa mgbakwugodi ugbo ezugokwugodi enwere kọntaktị na Abuja mụ na prezidenti na-ekwu mụ na ha jiri ekwu warigodi ya m kwuru ugbu a. Enwere kọntaktị na Abuja mụ na prezidenti na-ekwu mụ na ha ji na-ekwu. So ọ dị difficult. Anybody can say it. Everybody ga-ekwutegwu the tape. Everybody ga-ekwutegwu ya n'ọmgboruo dịka ibi aha n'ọnụ dịka ibi aha n'ọnụ mgboru mma mgbe ka ịghọtago. So ihe na-ekwu ogene onwe na-ekwutegwu ihe a na-ekwu ihe ekwutegwu everybody ga-ekwu akwa ịgbanyere glait na-ekwu ọ na-amapụtasị gị n'ọnụ. So ihe m na-ekwu ogene Ebuka Obi, we all know Namuku never mock anybody in this life. Even if you are down, Idrigodi down. Oh, we hear you come way back. Idrigodi down. Ebuka Obi is the person who will help you to bring it out. He was not created to mock anybody. And the Zion members never mocked anybody. Zion members was only the normal jubilation. Naga on. Even though when born away peace get Zion ministry, something they members are mobile that will got prophet attention. Yes. No, Zion with one single grace. Zion with one single grace. Zion nwere. Nwanne almost one pagidi, almost ya na mmadụ egbu na mpagigbo magi fu mgbe onye na-egbu ya. Nwanne ibe ha na Zion ihe enwerịrị aṅụrị o anyị ba. Ihe achịrịrị ọchị. Onye wa mara dị ebe ahụ. Ihe agbanye egwu tụlụ ugwu elu. Ihe pụkwazi na gate ya wụ problem bidokwa. Mana kwa ịfọrọ cross oge ịdị na slogan aha na-ekwu na Zion wee egwuregwu a na-egwu. Ị ga-ala ekiriri ya. Ọ dị batabịa abata. Batabịa in.
Okay, you are a good guy. I like it. Yeah. Some of them waste time now. They might be like here. So, a guy, old Namuku did not mock anybody, and he's not a man who can mock anybody. Even if predator, even though how which na ndị na-ekwu eri ihe a na ọtụgo ọga ya nso chọrọ ime ọkụ mmadụ ochie gị nwere ọ ga-echi gị ọ masịkwa ya wurugwo onye iri gị chọrọ ime ọkụ ochie gị nwere ọ ga-echi gị it was not created that way, and Zion members never mock anybody. Zion members the bloggers that video Evangelist Ebuka Obi break the wall. The name was young and the bloggers mosque break a wall. Mosque break the wall or mosque break the wall of mountain on fire. Even the bloggers the bloggers they see the caption. Now Zion and the Zion made jubilate over buying mountain of fire church. Now how does for instance Anglican church maybe their property do somewhere transcend to let's say no with the Catholic church and I care about it or let's say here how does it transcend to Catholic church buying the whole Anglican church and we'll get Nigeria we believe and the mother there and they talk about the game money na check what to an ada mega patulia. You know that a mosquito. A very part to 7-story building. A man more going to see. A man guy will get a walker. So everybody will get to let me let you know. In a now, for an hour and get our literally broke out on Zulu with our among Pafona. Miracle drink. The mother not drink any people sign the ball. All I